nna anyị ukwu, ana m ekele gị. Kele m. Na-ekelekwe gị. Udochia. Nna anyị ukwu, aha m Chukwuemeka. Abụ m onye na-arụ n'ụlọ ọrụ Nnamdi TV. Anyị na-agagharị Igbo, anyị na-agagharị ebe enwere Igbo n'ime Igbo, na-ajụ ajụjụ ndị dị mma gbasara ihe Igbo. Ya bụ ihe butere anyị n'ebe a taa. Biko kọwatụrụ anyị aha gị. Biko, I am nwa n'ebe a, Chief Ojofo 1. Ojofo 1, Autonomous Community, Ehume, Obowo, under Lazarus Wadaka. Now, I'm somebody. Eje mehe n'obodo. Anaghị m atụ asị na obodo enwe nghọtahie kama ihe na Chineke nna m onye ọbụla ka ọ ghọta wụọ. Kwere na ya gwara gị wụ eziokwu. Okay, Papa. Anyị abịaruole ihe anyị chọkwara n'ịma wụ eziokwu banyere ala Obowo. Biko kọwara kedu ebe anyị nọ? Ebe ị nọ na Ehume Obowo. Ehume Obowo. Ehume. Okay. Obowo. Okay, onye nna. Mgbe anyị na-abata, anyị hụrụ ebe a na-akpọ Mbara IKORO. Anyị akwụsịkwala anya, anyị ahụ IKORO ukwu. IKORO. Anyị na-achọ maka kedu ihe wụ IKORO n'ala Igbo. Thank you very much. Okay. You asked a very good question. Here we IKORO. IKORO wụ culture. Ijiri obodo aha nwa IKORO nga ndụ ugbu a. I am the first son of IKORO. Adịghị onye mmiri akwa chọgị. And ị na-ajụ ajụjụ mgbe o siri sie. Ana m agwa gị otu ị nọ ugbu a na-abụ ụmụ nwa Obowo Ojofo 1 of Ehume, Mbara IKORO. Are you clear? Yeah. Okay. Ihe chọrọ ịma kedu ihe wụ IKORO n'ala Obowo? Kedu ihe ji IKORO eme? IKORO ọdịnala. Inwe obodo aha, obodo ịnọgugbo. Ọwụ IKORO aha wụ ọdịnala. Ọdịnala aha bụ iwereke ga-ewereke. But misi gị na ha ekwe ka ọ were ịsa ka ị gbasara gị. You fall out of it. Okay, o nwere ihe ọzọ gbasara IKORO achọrọ ịmata maka ya. O nwere ndị kwuru okwu si na ọ na-eme amụọ nwatakịrị nwoke ọhụrụ n'ala a, na na-ekuru ya gaa na Mbara IKORO. Amụta nwa nwoke agwa wụọ ya ụkwụ n'IKORO. That's culture. Kedu ihe dị otu ahụ? Adịghị nwaanyị a na-awụ ụkwụ n'IKORO. But nwa nwoke amụda nwoke awụọ ya ụkwụ n'IKORO. Igosi na ọ wụ nwa afọ Mbara IKORO ahụ. Kedu ihe ọ na-akọwapụta? Kedu ihe ọ pụtara? Ihe ọ pụtara abụwo ọnwa dị ala ọgụ. Nwa dị ala ọkpụ. Yes. Jụọ ngwa m ọzọ masa gị. Obi dị m ụtọ maka na mgbe a bịara IKORO ya ọjị, so ihe ọma mere. Obi sikwara m ike ebe a m nọ na ihe ọ bụla ị gwara m eziokwu. Okay, onye nna, o nwere ihe ọzọ anyị jikwa maka ya bịa n'ala Obowo.
Anyị hụtara na n'ime ahịa ala Obowo akpọrọ Ekeja na o nwere agbara ejikwe gbaa ya ogige wụ Stop! okay. Agbara ha na-eji ejiri gba ogige. A na-agba ogige sa agbara ha na-arụ ọrụ arụ. No, gamt. Imirikiti ka ụnụ ole ka were. Ụfọdụ. Ha? Ụfọdụ. Okay. Negamot, you are my son. I will not please you and please myself. In that particular aspect, in Ajomajo Journal, ihe yiri nwoke ihe yiri nwanyị, ihe yiri nwoke ihe yiri nwanyị, ọwọ ọbaji ụwa akpado ụwa never giri ya na-atịghị vụrụ ya na-atịghị ugbu a ma na-asịkwana gị ngụgba mara gị nọ nga I am now 7 that is 7 years. 87. I'm not a kid. I've been made to the tax. Okay. That's